Ki bukola ba ele bigachi. Papa. Mama. Ki bukola ba ele bigachi. Agaje m ọkwụkwọ go. Ebu m akpa agaje ọkwụkwọ go gbasara go. Ele ke na agba m cross road question. Papa go bere akpa obugu. Akpa mbọ ọbụ consign go. Ọsọ ke bụ akpa. Ọhịa ọjọọ mmadụ bika. Ọhịa ọjọọ. Ọhịa ọjọọ. Chere ka ngwagwo ya gwara na ebe ị chọrọ ịga ịkwado gị saa ahụ kịta ka ị chọrọ ịhapụ ya ga. Maka mmiri ọka isi n'ọkụ na ha ọgbọla. Ele ebe m chere ịga ka m chere hapụ na. Ịsa na ị na-aga mmemme na ezi ka ịsa ahụ kwado. So mmemme ọbụla akụkpụrụ m unu kwado so m. Mgbe m so na agaje mama asị m na ọ bede ụmụazị ka m gaje. Papa bede. Ka ị ga-ata ka ekpere. Oh, birthday. LOLO, sweet home bedroom. Oh yeah. Ndị so ka anyị jụrụ papa. Ọkọka. Awere ga tuchiri kwa ahụ. Keke ga-atọwa onwe ya. O telatakwara keki. Ele ya ọzọ lụba. Papa tụmadara ya ejikere mmiri ọka gbọọla ọ. Just nwantịntị oge nkeji ise anyị ga-apụta. Ị gaje bede LOLO sweet home bathroom. Ịnụ da ahịa gwara gị na ụmụazị mege bede. Bede ụmụazị. Ha? Ịnụ da ahịa LOLO sweet home nwunye onye na-atụbata onye na-ere sweet home bathroom. Ọ ya di ya the CEO of sweet home bathroom. Ya LOLO Chisom Amobi Ike. Ugo Simba. Na nwa ya nwoke ekwe ka aka ọ dịkwa na ụmụazị. Nwa tolitere topu etopu. Di ya wu chief executive of the CEO of Sweet Home Bathroom. Ya wu chief Remedios Amobi Ike. Mgbe onomonye unu ni ọwa ọgbọ. Unu ga-eje aga fujo sweta na ahụ mapụtasị aka ka ọkụkọ ekpopere na akwa ka mụ nọ kwado na nga ebe ahụ mgbe unu ga-emejisa m oyi. Ọ bụta na agara nga ahụ ajọ ma ele ụmụ gị ndị gị na ha kwụrụ bịa m tọọ na aka sọ n'ụwa ụmụ. Papa, I will present them. No, akasoma. I'm doing. If I go party na maka chi ona na ndị ọzọ one plate of rice, a ga-enye gị 10. Agaje dị mmiri. Always open. For your informant, agaje dị mmiri ni. Ihe m gaje wee nye ke m eri. Yes. Nwoke na akpọ ihe nwoke wo sweet home bathroom. Ka enwe ihe mega ihe. Chief Remedios Amobi Ike. Nwoke tegete agbanwe dịka izizi agbagasịa ya ọkpịrịkpọ mmanụ asa agara n'ụlọ ụlọ ya niile wụ latrin toilet nọ na palọ nọ na room nọ na kitchen nọ na gate ọ bụ gị na-eri gị rie gị kwokporo nyọ anasị na anyị shi gị tụkwuru otu eme ya gwe m gị na anyị mmiri na-ebuchirichi gị ọkọ efere Ndị ga na-eji efere nkụwa nne ma asị efere nkụwa ọkọ ahụ ga-adọgburu ote asa adịke m hụrụ na foto ote kụwere dịka ime ụlọ gị ga n'ime ụlọ wote gịra ahụ adị asa adị esi otu nwunye nwoke gakwanụ ga ahụ ga-enyecha n'ọgọ ọdụ n'elu ngwa eti ekuwe nwoke ara ahụ chefuo na ọchị ka ọ bịara anyị mgbe ọ na-etetele mmiri a flọsh ya nga o nwetara onwe ya n'ime sọka wel ma chi agara ya aga gapụta ihe m ga-anye taa ugwo ihe niile mmiri nyaahụ na ụmụaka taa m ga-awụ ya ka m ga-awụrụ akị nwụsachara ha ote mmiri ha buru chimụmanyu so ọgwụ maka afọ na-asa chọrọ ịbịa aga ya ihe m soga na m gaje anya agaje dị mmiri eri ngarụ ha nye m nwere ha ga-enyekwana m Papa chefula si kiri nwanne ụnyaahụ anyị kala asakwaga afọ rukwu ugbu a ka m ganyesi anya ya na mana o tegule m na pit tegule m nye mara n'ime ihe egwuregwu ma ganye ọ n'ọkọ so gaa na saa ahụ were gwudi were gbobo guruwe na egwu sandalililim unu liliwe sandal mgbe m na-elilo sandalililim ịnụkwa agịrị m akpọ ụnụ apụ mpụ ebe hụ ugbo unu mejisa m oyi echiri n'isi n'ọkụ nga ya ha kashi gị ka nga ahụ n'ọgwụ ugbu a briz bụ ogo fie m gị lakpụrụ flọsh aga kashi m ka ọlụ ụwa m gị na-anyụkwashi n'ọkụ rekwa kashi ịmadụ sịrị nta ya n'ipere mpi kwesịrị inye ụdị ihe wekwa mma gwere wataproof demere gị nye mọpụ otu nne-esi eji pụọ nga eme ọwụ igbe isi gold ọwụ ya na nwa m etole ka ọ bụ ịkpata chi bụrụ n'isi enweta ị ga-esiga nga ahụ gba maka toilet ka ha wuru dị ka na nke ha wụ original esi atara ya atọ nwoke atọbatachi sweet bathroom ya atọbata enweta ị ga-esi n'ọga ngwa anọchi ọdụ ihe ga-eme ruo mgbe ike gị nweta onwe gị n'ime sọka wel agọ ga-agọ mgbe ị na-apụta iri ji ole shi ọnụ
so biko hapụga mma agawuru onwe m ngara ngwụda n'ọnụ gosi mba ọ nwaanyị ọmakwanụ ma obi dị ya ịnga nwaanyị nọ na foto te adịka ọrịka ọgbaga karat ya na otesa nne m ewuza kacha anụ pozuo nwa ya nwoke sịgị na nwa ya nwoke yicha ma esiru mbọ ka akaba si ya nwatakịrị kakwa nka aha gị ụka aka ị ga-aka nka ị ga-eto n'ihu nne gị too n'ihu nna gị ya ndị okenye gị nne gị ga-azụgide gị ote nna gị azụgide gị zụrụ ya gbuo ogwu mgbe ị ga-emekwana gị ịzụ ọkwa ha zụrụ ya gbuo ha akakwa nka sị gị well done ọkwe na aghọta ihe m na-ekwu ebe ọ bụrụ na etodikwa n'ogologo ka ọnụ ogologo abụdịcha m ihe ebe ọ bụrụ na unu todikwa n'ogologo unu ga-akakwa nka ka ọnụ ọkwụ na aghọta ihe m na-ekwu unu ga-aka nka ka ọnụ so ihe m ji agaji ihe ugba ngara ugba mụ na ndị staff ya niile ndị na-arụ na swit batrum ọrụ ma ndị na-arụ na batrum na onwe ha ma ndị na-arụ swit batrums ma ndị na-arụ ụmụ nwaanyị ma ụmụ nwoke agha niile tikọtara aka saigaru ha na ngụgba anyị sịla ọlọ ugosi mba chisom amaobi ike si ya lọlọ Happy birthday. You know? Ka nwa ya nwoke kwena. Happy birthday. Ịghọtala o weta esi eme na Amerịka onye ememe ihe gị soro nwanne gị na-eme ihe gị soro ya mee eshikego ndị ọdọ emekwa nwatakịrị na-emegebe dị ugba ya na nne ịhụrụ dị mma n'ahịa ọ ndị gacha na ndị welitere isi ndị ama ama ndị a na-ana aha ha ana kamgbe m mụrụ ọ na-eme ọnụ bedde nga every year ndị omekuji ụmụazị nga aga motherless baby chata ụmụ ururu ụmụazị ya na-akwụ nga memememe ụmụazị na-ebịa kịọ ya wụ na ha lukuru down on you people che na ụnụ wụ ụmụazị ibe ha agịdị m achịpụ ha nwere onye isi dị mma ga-asị bịawa bedde ụmụazị ya bịawa Papa oge kọsịrị ya birthday ọ biskit na mineral ka ị na-azụ ị na-eshi nri kpọ pati mee keeki emetụla keeki bifo Mba. agụmazụ a na-agụ mbụ ọhụ nga mmanụ ha ka a ga-azụ ihe ọha ka ya unu ga-aha ka nwa ọkwa m echi unu ga-emebe tide m ga-gbuo nama ma ọ gbuo ehi ọ nga onye ha ka a ga-azụrụ ihe aga m egbu ehu na ụlọ wee so na Jacob ọ nga ụlọ ha gwekpechi azụkwala biskit ka ehi ụmụazị so wụdụ fọt mgbụrụkwanụ ka ọnụ ọ weta ọnụ shiri kere so biko na esi na magụ na mejisa m oyi gbachien m ụzọ shi na ụlọ nyere nga flọsh kpa anya flọsh ame ka shọnụ shi ka anyị ka ọkụ na-eme ma afọ gụ Elenga mani ha. Akwa nwunye gị to ogologo, anyị eto ogologo. Gị ga-alụ unu ihe ma unu mụọ unu so si ọnwụ so unu kọma unu ga-eyi n'ọnụ unu gbabiri unu ihe ma ọnwụ ihe ọjọọ papa ụnụ anụmụ abụọ ị na-ịmụta ka atọ ga-eyi gị I like mine hapụ ya otu. unu gara nga dị ọnụ unu mụrụ ma ọrụkwa na asarị onye ga-atụpụrụ ọnụ ọnụ nche ọnụ dịsi ya ga-eme machi unu tebụl ga-atụta ime bịa nga amụsị anyị garuo na ngarụ nga ngwụgba mụ na ndị staf ma ndị nwanyị ma ndị nwoke nga ha niile ha gba arụ ọrụ na sweet home bathrooms ịghọtago anyị tikọta ọnụ otu ngwa so Lolo Chisom Amobi Ike Ugosimba Happy birthday. mmadụ nwoke ụkwana ka aka anyị mee ha ahụ ọnụ na ụmụ ururu ụmụazị ibe ya sa ha ka aka happy birthday ọwụti ha happy birthday long life into prosperity Lolo continue to be good onye ọbụla sigarịla good ọgwa anyị ga na mgbachi elu Papa bute rice. ewu kpọla m aka tiere ọkụkọ